Ana m otu nwanne anyị nwoke akpọ m na phone sị m nwaanyị mba nọ m za. Ya sị m na ya amaghọta ya shi akọrọ m ihe mana ya ga-akọrọ m ya ka m were derele ya egboto derele ya ụmụnne. Na ya alụọla nwaanyị, na ya na nwunye jikwe na ụmụ abụọ, two beautiful girls. Mana tupu ya alụọ nwunye, na ya nwere enyi nwoke, somebody ya, enyi ya nwoke ya na ya dị n'ezigbo mma. Rụkwanụ nwanne ya, ha niile otu village na the guy na ọ dị naturally good. Mgbe ya bịa lụọ nwunye, nwunye na-emere this enyi ya nwoke hụkwanụ nwanne onye village ha, emere ya anya ihu one kind. Ya bịa notice na nwunye ya like ihe, o welcome ya. Ya akpọwa ya sị ya na ya agaghị awụ the reason family ya ga-eji enwe problem. Na ya ga na-achọzi ya abịa n'ụlọ mgbe ọbụla ụmụ ihe weekend ịbịa leta mmadụ isi ka ọ bịa leta enyi ya, na ya ga-ahụzi na ọ wụrụ somewhere ka ha nọrọ hụ ha ngacha isi ebe ahụ lawa, na ọ dị ka nwunye ya alikeghị presence ya, na ọ wee ụmụ nwaanyị na enweghị iwe kama ya mere understand. Ya sị enyi ya nwoke na nsogbu anọ n'ebe ọ ghọtara. Ọ ya ka nwunye ya lọtara one day, ihe a wee shi Friday. Ọ sị ya gara ahịa ka ya gaa zụta ihe. Enyi ya nwoke akpọ ya gwa ya sị enwechaghị strength ịpụtawa na ya bịa na ya dị na nwunye ya nọ ya. Enyi ya nwoke anụtarakwanụ nwanne onye village ha, ya na ya nọ na mma. Abịazie n'ụlọ ya ga-emechara ya ọjụ mmanya ka ọ nọ na-aṅụ. Otu ihu akụwa aka na gate, kụwa aka na gate. Ya sị onye ahụ akụkwana aka na gate, onye ahụ o jizighị key pụọ because ha dị only two tenants ebe ahụ, na onye ọbụla nwere key ya. Gate wụ ịpụ gị gbachie ya, ịbata gị gbachie, gate ahụ na-adị locked steady. Ọ ya ka onye ahụ kọga aka ya feel na onye onye chọtara neighbor ya, ya gawa rute ya wụrụ nwunye because ya na ya kpatara oji hụ no key pụọ. Ọ na ọ lọtara ọ na-elọpụta na shop bịa were key. Ọ lọta na-ekufefe ya manya zụzụzụ na ele ka ya gbachiri gate. Ele ya jụọ nwunye sị gate ọ dị mbụ eghe bụ oghe. Ọ sị nwunye akwa ka gị n'ụzọ bata n'ime ụlọ lekwe enyi ya nwoke ka ọ nọ na dining na-aṅụga mmanya. Ya etiwe sị yes, so na ihe a ekwughị na ọ wụ eziokwu, so na ihe a na ọ wụ eziokwu. Ya jụọ sị gịnị wụ eziokwu, gịnịkwanụ wụ ihe ekwughị. Na so na ha abụọ na-akpọ ntu. Ọ sị enyi ya nwoke, nwanne nwoke ewere aka gị nọ n'elu tebụl gbua tie malite sị gịnị. Ọ sị na biko deceive na so na ya na ya abụọ na-akpọ onwe ha jaja. So na ihe ọ gwara nga na ya gwara ya like ihe enyi ya nwoke na ya bịazile n'ụlọ. So na ọ na-eme ya pụọ bata gbachie gate, gbachie everywhere, gbachie elu n'ala. Na ya bịala today, ya bịala today. Na ya ụdịka ọrịa na mma ahụ na ọ sị enyi ya nwoke anụrụ nga anọ. Mkpirisi anya mmiri akọbepụ ya n'anya. Nwunye ya sị yes, na ọ nwoke na-ebe akwa, na ọ nwoke na-ebe akwa. Na ọ hụte mkpirisi anya mmiri shidashia na anya ọ ga-ama na o ya nwa nwoke nwaanyị, o na ọ ya nwa nwoke nwaanyị. Ọ sị ndị neighbor ya mapụta. Na ya agagharị gị hụ na ntị ha nọ na ihe a nwunye ekwu ya gwa nwunye sọ kwa mana o disgrace gị nga. Nwunye so disgrace bụ na onwe ya ochie. Na-ele otu onye na-abịa n'ụlọ ya ga-esi abịa n'ụlọ ya naanị mgbe ya na-anọ ya. Na-ele otu o si bịawa n'ụlọ ya naanị mgbe ya na-anọ ya. That means na ha na-ekwu na ọ bụ eziokwu, na ha ga-egbuli ya, na o nweghị plan ya ihe a na ọ bụ eziokwu. Enyi ya nwoke anụrụ nga lekiri ya turn ọpụwa. Neighbor ya anụrụ na ime ụlọ ya so chimo n'ọkwa. Ha ebidokwa chawa and ha na ha cooperate. Ndị ahụ ebido tọshiwa side talk outside. Ya gwa nwunye sọ kwa nwere ihe mere. Nwunye si ahụ ọkọga nga na ya achọghị ma ihe ya dị after ndụ ke ya na ọwụ ndụ ya. Ya na-ele nwunye ya eji ego elu ya na ya abụọ ji ụmụ abụọ, two beautiful girls. Enwebeghị ya mere ihe ọjọọ, akọbeghị ihe mbụ, enwebeghị ọ nakwara na ya na-enye ihe na ha bi n'obi ọma. Nwunye na-eme ihe ahụ before mara nwunye ya nọrọ nga were phone pụwa sị akpakwa enyi ya nwoke ọlụghachiba ka ihe a chọrọ ịhụ ya ahụ na ọpụpụ ahụ ọ pụrụ o rughị 20 minutes ka phone ya ring ya. Ọ wụrụ na ọ nwanne nwunye ya kpọga senior brother nwunye si na enwe ihe nwunye kpọrọ ya na-agwa gị na ya cheki onwe ọfụma na ha ga-eteki na ihe na ọkwa nsọ ala. Ya jụọ oge nwoke sọ gịnị wụ ihe nwunye gwara nwunye. Oge nwoke si na nwunye so gidere ya na enyi ya nwoke na ka ha mega ihe na-ekwesịghị ekwesị. Ọ sị ihe ahụ ewee iwe. Ya gbanyọ the young man nọ phone na ntị, nọrọ nga gwa nwunye si ya na this insult na ọ dị too much, na nga ọ gbara m eme ike ibizi nga agwụla ya na ya gachọrọ ụlọ pụọ, mana ọ gaghị eso ya apụ until ya epruvore nwanne ya nwoke ihe ahụ ọ gwara ya, until ya epruvore family ya ihe ahụ o kwuru na ya ejidere ya na enyi ya nwoke na ọ ga-epruvurịrị ya. And ma o pruvughị ya
nọ isha ọ gaghị adaiz na marriage na ọgwụla. Nwunye sị ọ dị egwu na ọ chọgabụ ihe o ji akụwashi marriage before, na ọ chọgabụ opportunity, na ya amụghị naanị ọmụ, na ihe a na-eme wụ ha mụọ ha lụta nwaanyị mụọrọ ha nwa ha egbuo ya, na ọ wụta enyi ya nwoke enyi ya nwaanyị di ya chetara ya igbu ya ma Chineke egbuwebe ya, na ya Chineke ote Chineke zọpụta enyi ya nwaanyị ga-azọpụtakwa ya onwe ya. Ya sọ dị lewe ghọta ihe meganụ. Nga ka ya na okpo nwanne ya nwoke kọrịa ihe meganụ, kpoo nwanne ya nwaanyị kọrịa ihe meganụ. Ha sị gịnị? Ele ụdịka mkparị na ụlakiri ụla mkpọkọchi ụwa wụ nọnsensị ka ahụ, ọ gịnị ka ọ na-akọ? Ya sọ ihe ahụ ga na nwaanyị abụọla ya ebi ebi, na nwaanyị abụọla ya ebi ebi, kpọkwa ụmụnne ya gwa na-akọgara ha na ya kpụga ntu, ọkwụ na ahụkwala. Ọ sị nwanne ya nwoke ajụwa ya, so lee enyi ya nwoke ka ọ sọkwa nọ ya na ya bụ ya kpọọ aha ya wụ nwanne ha nwoke the same village but ọ wụghị the same kindred. Ya sị na ọwa onye ọsọ gị na ya na-anụkwa gwe mmadụ ga-ahụfụ. Ha sị ha ga-eteki ya na the insult na ọ dị too much before mara okwu eruo village ka ekpe ikpe magoro okwu ọnụ. Ajụwa ke nwaanyị sị elee na ụdị ijiri gide di ya ekwuo na ejikwara bataga mgbe ya bataga ke nwoke ṅụga mmanya mana ọ jọsụ nọrọ ọdụ mmemme ka ọ gbachigezi ipe efe ya mee nwanke and ya kụgidere aka ha jọsụ bata gbachi ụzọ ya kụgide aka before abịa mepere ya ụzọ ahụ, na ihe ahụrụ na ihe mege n'ụlọ ya and ya nọkwara na ushi everywhere. Ndị mmadụ so na-anụkwa ya ajụwa ya nwa, ndị obodo ajụwa ya nwa si ihe nwunye ekwu ka ọ nụgakwa ya nụga. Ya sị na a ga-eyigharị meeting a mana before then na ya ga-alike ka nwanne nwunye ha na ezinụlọ ha kpọta their own doctors, na family ya ga-akpọtakwa doctors ụmụ nwoke ibe ya, ụmụ nwoke male doctors, na ha ga-adị abịa ha kpọta side ka ha shi na side ka ha kpọta 5 medical doctors, na family ka ya kpọta 5 medical doctors, na ya ga-akwụ ụgwọ the hospital bill, na ya ga-acha ka ha cheke ya lee ya ahụ n'ụdị ọbụla na-eji ele nwoke ikeshi, mara ma mkparaka ọ ga-abalị nga, mara ma ihe dị otu a ya emege n'ime ndụ ya, na mgbe result pụtara ka ya ga-ekwu ihe ya ga-ekwu. Mana from ihe nwunye kwuru naanị ajụjụ ya nwere ịjụ nwunye nga n'ụwa na nne ya sị geeti ebe ha bi nọ na-eghe oghe. Mba, ya sị mba, geeti a na-eghe oghe, geeti anaghị eghe oghe, akwa onye ọbụla ji key ya sị mgbe ọ pụwara o ji key geeti pụọ. Ya sị mba, na mgbe ọ pụrụ gwara ya na ọ na-aga ebe na ya gwara na ya na-aga ahịa memecha chefuo ihe, na ele na otu ya ga-esi mata na o chefuru ihe na o ji phone number ya because somebody kpọrọ na ya bịa na ya chere ya ga-amata onye ahụ nyege ya that information and na ụnụ ụmụnne ya kpọta ha doctors ahụ ya gaghị ya sị ha kwụ ụgwọ ya nwa ga-akwụ ụgwọ. The reason a ga-eji kpọta 5 doctors from their side and 5 from them bụ ka e nwee accurate result, na ha dị ready. Mgbe ha dị ready kpọta their doctors na ya ga-akpọta doctors ka echeke ya na ya ga-aba lab buoro ha odelation enweghị ha chọrọ ile ha elecha ha ele ya ọbara ma anụ ma enwene ote ihe dị otu ahụ chiri mee na ndụ ya. Ọsọ ụmụnne nwunye ya asị ya na ọ ga-orube ka otu ahụ, na ụmụnne ka ya sị na o ruole ka otu ahụ, na ọ bụrụ na kọndishọn na nwanne ha nwoke nyere ha emiti ya na nwa ha nwaanyị alụghachitakwala back, na ha dị ready kpọọ the doctors, ha nwa kpọọ their own doctors ka a continue from there, na ha ga-abịa mechie their family ihu na ha ma nsọ ala na nwaanyị mba nọ na because ụmụ ya wụ ụmụ nwaanyị ya sị nwunye ya na ụmụaka nọrọ ya na-esendịrị ha ego every week ego awụ problem, ọ nabeghị ego before ihe ọ na-enweta na akaụntụ ya wa alert. Na otu a ka nwunye na-arịọ ya, ndị ọgọ na-arịọ ya, gwa ha na olesi ha kpọtara doctors ke ha ọ ya ka a na-eme nwanne nna ha sọ gịnị ka a na-akọ. Mgbe ụfọdụ mmadụ nwere ike buru ụzọ sị lee ya mana elechaa ya wụrụ na ihe okwu ga-ewu ashị si na ọ na ọ wetara condition, ọ bụrụ condition nwanne ha nwaanyị ga-eji alaghachite ka ya meetie what is there, convince ye nwanne nwunye na ụmụnne ha ga-eme arrange 4 doctors ka ya dịkwala no ready, na a ga-ala lab result apụta the whole doctors si na enwe ihe dị otu ahụ ha hụrụ na ahụ nwoke a, na ha ahụbeghị enwe ihe dịka enwe any form of penetration at all, na ihe dị otu ahụ adịghị n'ime ndụ this man. Biko onye ọbụla weta review ya kwuo ihe mere na lab, everybody aga observe ihe ọhụrụ, result apụta wụrụ na nwoke ibe ya emetụbeghị aka mbụ ma ọfọzikwe ịga aga kpohochie ya n'ọdụ ọchị na nwaanyị mba nọ result apụtalanụ ihe akwụgeziwo na ngwa na ugbo adịla nwe ihe niile na for clearance purpose na ọta confirm nọ now na ya bịa kpọghara nwunye ya si enweghị ike ime ya ma ọ ga-anọ until ya ekwuo ebe o si nweta the idea because na enweghị nwunye ya kwuru. Ọ sị na
na ya agaghị egbu ya ote di enyi ya nwaanyị si mee attempt na ndụ ya. Akpụgharịa ha meeting, nwaanyị mba nọ lekwa ihe nwunye ya sị that na enyi ya nwaanyị si ya na ọ dịkwa ka di ya na onye ọsọ nwanne ya nwoke na ọ fụtara na ọwụghị ofu family, ọwụghị ofu kindred, na anything can happen, na ọ dịkwa ka ha abụọ a na-akpọ ntu. Otu ihe siri hụ ya na di ya na ihe eji na-agwa ya this thing na ihe gburu di ya dịka ya na ọwụ anal cancer, na ọwụ mgbe di ya chọrọ ịnwụ ka ya dị aware na di ya na-akpọ ntu, na akpa o ji ala ya ọnọdụ si na ọ ihe gburu ya. Na mgbe di ya chọrọ ịnwụ na ọ bịa confess wara ya nwa na ya gbaghara ya na ya emee na attempt iwepụ ndụ ya mana emechazie o nwezighị isi, na ọ ihe gburu di ya na ọ ihe dị ọwụ ikpe ntu gburu di ya, ya jiri wụọ nwa ya isi ekpe taa. Na enwere eti nwoke ya na di ya rụ n'ezigbote mma, ya ama nọrọ na mma ha ruru n'ikpe ntu. Nwunye ya sị na mgbe enyi ya nwaanyị bịara kochara ya experience o nwere ya na di ya, ụjọ abaa ya ahụ, ya decide ịdị careful. Ihe nwunye ya mepere ọ na-akụga sị gbaghara ya, na ihe nwunye ya nọ nga akụga na the last meeting ha gara. Ya nọrọ nga bilie lawa sị na ha ga-anụ from him, na nwaanyị mba nnọọ na ọwa ebe okwu nọ na m juderele mba ụwa na ote nwaanyị a shi kparị ya na ụdị mkparị nọ, na ya na-eyezie ya abata n'ụlọ ya, na otu ugbo ya na ya ịchọghị ụlọ, na ihe ọwụ ihe a na-akpọ marriage, na biko na ụmụ nwoke ibe ya gbatara ya ọsọ enyemaka, na nwaanyị a wụrụ nwunye gị na ole ihe ị ga-eme. Ụmụnne m, ọwa ọtọ ọsọ m shi gbutere ya ọnụ. Ịwụrụ nwoke nọ nga na ajụjụ a ụmụ nwoke ka a jụrụ, biko nwanne m nwoke, ọsọ unu gwa ya ihe unu ga-eme ma ọ wụrụ ọnọ kelekarịrị m, ọ nga ọha nọ m n'ọnụ, udo dịrị ọnụ.